This our brother unu na phone nne m na video kita. O ifemele our brother bụ fish magnet. Ifemele this our brother Enugu State. Afa ya bụ Vic Matt. You understand me? Nke ezigbo afa ya bụ nollywood actor ka ọ bụ, and ezigbo afa ya bụ Victor Tochukwu Okori. You got to go, popularly known as Vic Matt. You understand me? As na kidnap ya na Enugu State. You got to go now. So na side New Heaven, and after set and done, the kidnap ya by this our young vibrant brother. Now you watch akita na if you know the same thing mele Gaddafi bụ fish magnet. The way si wee bịa na pụọ fish magnet bụrụ fish magnet na rie ọ call contact ya akwụọ ransom. Do you understand me? After that I'm a ya that our brother bụ fish magnet. Do you understand? We jide everything niile na elo ihe echiche niile. Do you understand me? Destroy ya. Do you get my point? Up till now, I don't think no we go onye hold responsible if I made that guy. I don't know. Now the same thing now a man in Enugu State. Was this our brother who na for back town Vic Matt, a nollywood actor. Do you understand me? Now, you know can a protest. You know can a how far? What happened? Ịmara m pụtara ebe a gwa that na ewezụga very dark black man onwere onye ga-amụrụ fish magnet can do right. Nobody. Because ndị Igbo anyị chenye nọ ifie gbasara ndị na-achị m na gịnị bụ na gọvanọ Peter Mba eburu m oche m bịakwute n'obi gị. Gị nwa bụ father, gị nwa bụ the god of Enugu State. Because na-ekwu ana m ekwu ha ana m ekwu ka o si wee dere m ọ bụrụ na ọtụtụ ama ọgbụgbụ ka unu ga-egbu m no problem, but m ga-apụta ebe a na-agwa unu ka o si dị. Any governor yes ọ gị na-alụ without protecting life and property, onye ahụ ịma na Igbo eferiọ. Look at ezigbo ọrụ ị na-alụ n'Enugu steeti, mana na steeti gị ka young guy dị etu a ka a na-apụrụ this guy gbuo ya na steeti gị nwa na-achị. Kedu ihe iji wee bụrụ gọvanọ? Kedu ihe iji wee bụrụ gọvanọ? Iso na ndị na-alụrụ na South East, silent work o, adịghị eme mkpọtụ na social media. But if for this kind of thing kịta na ịbata na asị na enwere ndị napin, chụbakwa na ndị achụsibe ha ike. Chụba na these people na-terrorize anyị Igbo chụsibe ha ike o. Maka mpụta ebe mma na-agwa ndị Igbo n'ọnwụ maka ọ dị n'aka ifuru ndị all these governors akịta na afọ ebe these 5 governors nọ na South East. But farmer bụ the father and the God. Farmer bụ ife ga-decide ka anyị Igbo ga-esi wee dị. Ọ bụkwa na ịrara na etu ị na-ege m ntị azụ onye Igbo. Ị ghọtara ọrụ ndị akịta na afọ na video ma bụ ife ga-design ya future. Bụ ihe ga-determine na ị ga-adị ndụ ma ị ga-anwụ anwụ. Ọ bụ na ị ghọtara ya etu a, it means that in a kind of dream, we are just praying with your life. Because men do kochuku na all these religious leaders are not divert attention again. Never devil are they exist, you know. No the way when the jigging. All these people get a bife jimon I go. He survive, go that survive with ego. Obona these people who design local society I got. Nyamon are gonna have a better and conducive environment. You are in of at risk. If family fish magnet can equally happen to you. If family this our brother kita na abu Vic Matt na can equally happen to me. Mo na go kwa. Because sometimes I'm not being, sometimes I'm not being well. Sometimes I move around. Do you get my point? So, gị nwa na-ege m ntị, ị mara na ọ ya abụghị echi, mụ nwa na-ekwu okwu a amarakwana na ọ ga-abụ m echi. That is why anyị ji apụta wee na-adres ife na-eme na ala Igbo. Things are getting out of hand. Ife niile unu na-arụ without protecting life and property.
o nwere ọkwa isi. Kenekwe m unu ụmụnne m, mana achọrọ m ka ịghọta ifuru ma gọvanọ Gerafia bụ Francis Nwifuru, ifuru Elesi Oti, ifuru Hope Uzodimma, ifuru Peter Mba, ifuru Charlie Nwamgbafọ, ndị a bụ the god nọ na ana Igbo gị decide na ana Igbo a ga-prosper ka ọ nọma prosper, gị decide na mụ na gị na-agba ga-enwe better life, gị decide that na-etu ibe entrepreneur na ị ga-survive ka ọ na ịma survive. Failure to understand etu a si akọwala gị ya, it means that they are just playing with your life. Kenekwe m unu, ifuru onye nke kịta na Nigeria hapụ n'ọna to him, ndị o mere kịta bụ ife ga na-eri alele na-eri n'ude. So gị nwa kịta o metụtala, you will not understand this thing, maka na ndị Igbo si na ya bụ eburu ozu onye ọzọ n'isi, ọ dịka Igbo okwu nkụ. Remember na m ga-apụta ebe a na-agwa gị na any governor that cannot protect life and property, governor ahụ bụ mbada failure. Onye afọ ya dịrọ mụ iri dị mụ na gị na-abụ ka emesịanụ.